Jenesis isiokwu nke 16 site n'amaokwu nke 1. Ma Serai bụ nwunye Ebram amụghị nwa nye ya, ma o nwere otu nwanyị na-ejere ya ozi bụ onye Ijipt, onye aha ya bụ Hega. Serai wee sị Ebram, biko lee, Jehova egbochiwo m ịmụ nwa. Biko bakuru nwanyị na-ejere m ozi, eleghị anya a ga-esite na ya wulie m elu dịka ụlọ. Ebram wee gee ntị n'olu Serai. Serai bụ nwunye Ebram wee were Hega bụ onye Ijipt bụ nwanyị na-ejere ya ozi nye Ebram bụ di ya na nwunye. N'ọgwụgwụ arọ nke 10 Ebram biri n'ala Kenan. O wee bakuru Hega, o wee tụrụ ime. O wee hụ na ọ tụrụ ime, e wee leda nwaanyị nwe ya n'anya ya. Serai wee sị Ebram, ihe ike m dị n'arụ gị. Mụ onwe m nyere nwaanyị na-ejere m ozi n'obi gị. O wee hụ na ọ tụrụ ime, e wee leda m n'anya ya. Ka Jehova kpee ikpe n'etiti mụ na gị. Ebram wee sị Serai, lee, nwaanyị na-ejere gị ozi dị n'aka gị. Mee ya ihe dị mma n'anya gị. Serai wee weda ya ala, o wee gbapụ n'iru ya. Mmụọ ozi nke Jehova wee hụ ya n'akụkụ isi iyi mmiri ahụ dị n'ọzara, n'akụkụ isi iyi ahụ dị n'ụzọ Shua. Ọ sị, Hega, nwaanyị na-ejere Serai ozi, olee ebe i siri bịa? Ọ bụkwa olee ebe ị na-eje? Ọ sị, ọ bụ n'iru Serai bụ nwaanyị nwe m ka m na-agbapụ. Mmụọ ozi nke Jehova wee sị ya, laghachikwuru nwaanyị nwe gị, wedakwa onwe gị ala n'okpuru aka ya. Mmụọ ozi nke Jehova sịkwa ya, m ga-eme ka mkpụrụ gị baa ụba nke ukwuu, agaghị agụtakwa ya n'ihi ọtụtụ ọ dị. Mmụọ ozi nke Jehova sịkwa ya, lee, gị onwe gị dị ime, ị gaje ịmụ nwa nwoke, ị ga-akpọkwa aha ya Ishmel, n'ihi na Jehova egewo ntị na mweda gị. Ya onwe ya ga-abụkwa mmadụ yiri ịnyịnya ibu ọhịa. Aka ya ga-emegide mmadụ niile ọbụla, aka mmadụ niile ọbụla ga-emegidekwa ya. Ọ bụkwa n'iru ụmụnne ya niile ka ọ ga-ebi. O wee kpọọ aha Jehova nke na-agwa ya okwu, gị onwe gị bụ Chineke na-ahụ ụzọ. N'ihi na ọ sịrị, ọ bụkwa n'ebe a ka m leworo azụ onye na-ahụ m anya. N'ihi nke a ka a kpọrọ olulu mmiri ahụ Bịa Lahairoi. Lee, ọ dị n'etiti Kedesh na Bered. Hega wee mụọra Ebram nwa nwoke. Ebram wee kpọọ aha nwa ya nwoke nke Hega mụrụ Ishmel. Ebram gbara 46 mgbe Hega mụrụ Ishmel nye Ebram.